Ndị be anyị daalụ na ada m nwaanyị na-abụ afafa bụ Adaobi na Adanna fa na-abụ na-eme bekiri tata unu soro anyị ka fa mee enye ka unu fụ ka fa si mee enye ịmụta nwa n'obodo oyibo kụziele fa ka fa si eme ihe ka fa na-enyelu gị aka ka afụfụ ghara igbu gị. Ndewonu ndị be anyị ọzọkwa dịka ibie bụkwa ụmụ gị afọ Igbo ka fa wee na-akpa agwa ka ezigbo ụmụaka Igbo maka ịbụrụ fa afọ Igbo fa ga na-eme isi ike. Biko unu ekwene ka ụmụ anyị mee isi ike nyenu fa afọ Igbo ngwanụ ka anyị gaa. Vanilla extra. Yeah. Wow. You guys are doing great. It's not easy to do what? Chocolate cake. What type of cake are you doing? Oh, half cookie dough and half brownie. Okay, half cookie. No. You don't know the type of cake, Adobe? Oh, half cookie and half brownie. Oh, half cookie and half brownie. Okay, yeah, it's always good, eh? I like it when it's half, not too dark. Yeah. The art of good conversation is to say the right thing at the right time. You have to be. First, putego nye ụmụ nwanne fa ọkwa unu afụgo ka fa si eje ozi mụ nwa nọzikwa nkịtị o. Thank you. Thank you. Well done, girls. Well done, girls. Girls. Good. Hey, actually, don't look at Good girls. Ọkwụna fụ ka fa si mee keeki ahụ fa emeche gị ya na-esizikwa ụmụnne ndị ọzọ pasta ka fa chọọ isi. Biko nyere anyị akara ịfụnanya ma kesakwanụ. Ndeewo no.